Good morning, viewers. Ndị be anyị ụtụtụ ọma nọ. N'ụbọchị nke tata, aga m akọrọ unu akụkọ ụwa nke a na-akpọ World News. A court in Texas, United States of America, have sentenced a Nigerian Catholic priest to life imprisonment. Akụkọ ụwa. Nnukwu ụlọ ikpe dị na Texas n'obodo United States of America atụọla otu onye ụkọchukwu ndị Katọlik aha ya bụ Reverend Father Anthony Odiong nga mkpụrụ ọka. Ka akụkọ si wee kọ, onye ụkọchukwu a bụ onye Akwa Ibom steeti n'obodo Nigeria, mana ọ na-alụ ọrụ ụkọchukwu n'obodo United States. Onye ụkọchukwu akpara ajọ agwa dị egwu wee na-edine ndị inyom, ụmụ nwanyị na ndị na-abịa ụka n'ụlọ ụka ya, wee na-atari na-atapịara. Ọ kpara ajọ agwa ọtụtụ oge, mana ofu onye n'ime ndị inyom a wee kpọpụrụ ya n'ụlọ ikpe. Ụlọ ikpe wee kpechaa ikpe wee tụọ ya nga mkpụrụ ọka. Jezie n'ebe a na-ebinye aka ka inye m ụsa ma ị chọrọ ka ụkọchukwu ndị Katọlik na-anụ nwaanyị maka ajọ agwa ha na-akpa, ma ọ bụ na ị chọghị, jee n'ebe a na-etinye aka ka itinye aka isizia ma ị chọrọ ma ọ bụ na ị chọrọ. Ị nwere ike ikwu n'oyibo ma ọ bụ n'Igbo. Ndewonu.